Kedu mgbe iji bata? Nchọkwa n'ịma mgbe m bata. Mbanụ. Kedu ka isi ekwu otu a? N'ịma. Nke bụ ka m si ekwu otu a. Ị chọrọ ịma ihe gbasara m? Ịma na ụmụ nwaanyị asị na ụmụ nwaanyị nọrọ ha na n'ọnọdụ a otu anyị nọ emebe ihe ọ sọrọ ha tụa ule mma afụrụ m gị n'anya ịmalị afụrụ m agadaga nwa okolobịa nwa m nọ n'afọ gị afụrụ m ya n'anya. Akwụ m biko ifuru anyị n'anya sọsọ onye ifuru n'anya bụ nwa gị nwaanyị Adanna. Mba asị gị ole mma gee ntị kedu ihe ọwa ịchọ ka m mee wenya eme nya mezuo ya kedu tụọ nwere m iyi mụ nwalụ gị ọ dị mma ana m aṅụ iyi na ife ọbụla olimma nwunye m fụrụ n'anya si mee aga m eme ya nwere ihe ọzọ Akwụ m biko ọ bụrụ otu ahụ ka esi aṅụ iyi kedụkwanụ ka esi aṅụ iyi a na-akpọrọ isi naanị were aṅụ kedu otu m ga-esi wee ṅụọ iyi olimma Kedu weta ya? Were ya ṅụọrọ m iyi. Ṅụọ iyi n'ihe ọbụla nsị gị mee na ị ga-eme ya. Eji m agadaga alụsị ya wee na-aṅụ iyi ogbu mmadụ eji m ya wee na-aṅụ iyi wee na-asị ife ọbụla nwunye m uli mmasị m mee na m ga-eme ya nwere ihe ọzọ osi asụ were ihe iji bụrụ nwoke ṅụọrọ m iyi. Ọ dị mma na-ekwe ya o eji m ihe m ji bụrụ nwoke wee na-aṅụ ụlọ ole mma iyi wee sio ihe ọbụla ọsị mee aga m eme ya ifu gị ya ọkwụdo adịgo Agwabekwa gị ihe nchọ ịmalị ọ bụ ikwu achọrọ m ka igbuo nwa gị nwaanyị. Achọrọ m ka igbuo Adanna.
chana na-egwu egwu bịa. Olima, ọ gịnị mere n'ime ebe a? Olima, kedu ihe kpatara na ihe njiri bụrụ nwoke ọ lụrụ ọrụ okwunihe ekuni? O nwekwana ike ịrụ ọrụ ọzọ belụsọ mere ihe ngwa gị mere. Mụ igbu nwa m nwaanyị. Hara ofu harụ n'ime igbu nwa gị nwaanyị ma ọ bụ na ihe adịghị na ngata iji bụrụ nwoke ama nwelite isi ọma nkunikwanụ ọma rụkwana ọrụ ọzọ. Nke ahụ gacha nwụọ ọgwụ nke anọ m n'ime afọ anwụọ obi gị emechie. Nna anyị ka anyị na-etu anụ udo ọ dịkwa na mma. Ngwa ọkwa m ga-abịa arụ na ime ụlọ gị n'abalị. Bịa gosi anyị ife bụ ego. Ha ngosi ha.
Ndị otu egwu a mere m onye isi ekwu na oriji a na-abịa. Enye ife m kwuru. Onwe femme. Kedu ihe na-eme gị? Isi na ị ga-eme ihe ọ bụla ngwa gị. Aga m emenwu ya. Ị ga-emenwu ya? Uwe onye ụjọ. Ume adịkwanụ gị. Bịa. Abụrụ m onye ụjọ. Mee ya. Gbuo ya taa n'nga n'ubi. Nna m. Adanma. Ngwa ụmụ nwaanyị na-aga mụ na Adanma ga-eso ya na-aga. Đó nè ba, cả những hòa. Hả? Nè. It was fine. That's why I say, hey, no. Maybe I'm with the new water. How about the candle? You like it? Kinda. No. Gosin negi. Maybe with the new water. Hey. Aka m asị ka m bakwute gị n'abalị a bịa hazie gị ọfụma
dịka di m ọma. Mana ọ nwekwa n'isi maka na mụ na nwaanyị ibe m ga-edina. Abalị atọ ka e nwere igbu ya. Ọ bụrụ ya iwepụ nke a dị m n'afọ. Before, what do you mean? Mazuraho, wherever I am. Listen, when I'm back at Seattle. I got up one night. Come on, Limma, Belen, Balando, and Banaro. Over what I name. When I became Yena Yoga Boka. Kijikoli amayo do ke gale di na enwe mgbakasị arụ etu ahụ ozia Najura enwere ife na-eme daalụ gwa nsogbu adịrọ tazi anụ nsịsa anụ nwa mmete ka ndị bute gị n'olu no nwanya kịta ihe ọbụla ga-enye gị ike ga-eji wee na-alụ ọrụ ịghọta gị naanị obi adịrọ m anaghị ebezi m anya ọ naghị afụdo m omume ya kịta amasịzi m ahụ amara m ife na-eme m ga-ekekwa ka isi akpeje mana a gwara m nna na ha mere eme isi egwu nna m atụpụdoro m ọnụ odebe ahụ ka ọbụna ọnya nwa ka m na-agwa okwu ife na ọ bịara fecha fecha amakwa na nwaanyị ebu a na-awụ oke isi ngwa ka nje biko echekwana soro m ịga nsogbu gbasa n'iru Ada no butere asemi no bo zu Adam no ya o na just so only swalo me alo bo nwanu o den ka oma o nam Adam yeah
nwere obere anụ dị na nwe nchọ jee weli ya akachapụ ha ncha daalụ Nna m, gịnị ka ijizi mma nke eme? Welcome ma je beta me kwele. Dia yi weta. Mose. Eso wa. Ai. Nna m. Nke a dịzi nkọ. Mma ọ bụ na nwoke, na-eji na adị nkọ. Ya ọsọ. Wekwelu nwayọ na mma nwoke ka iji. Nna m. Only ụjọ. Olimma. Ke ka ndị si ewu ya ebe a? Adị mmarị abịa. Nke a gbasa gị. M ga-ewepụ nke a dị m n'afọ. Echi ka m mee ya. Ọ na-ekwe nkwa. Adanna nwa m ebe gị nọ nwa m ebe gị nọ Adanna Nna. Ada. Ya na adị m ka mmụ n'iwe enu gbaba egwu n'ime ọfịa ebe a. Nna m. Mana kịta m fụziri mba. Ka anyị lụọ ọrụ. Okwero gị eme? Gịnị ekwero gị? Enwe m ike. Gịnị ihe na-eme gị? Lekwa ka ngwa gị, ụkwasọta aka enwe. Ihe nsirapụ nnọọ ụmụ okorobịa
arụ dị mma kwesịrị ịnọ ọ bụrụ ntụntụ ihe aka ime nwụrụ ha na-awago nkịta tupu ị na-anata n'ụlọ ịma mfụzi m na be gị Chelo. Biko. Anana. Kanjemeya. Kita. Ifuye. Afojugo yi. Obi adigo ge mma. Nana. Adanma si Adanma. Where me go check. Wala for ya. Me be equal. Okwu Adanma ka ị ga-eji wee mee ọdụ. Mkpịsị aka ya, mkpụrụ aka ya ka ị ga-eji wee mee Afojugo gị. Adanma nwanyị ọma ebe ka ị nọ ugegbe m ebe ka ị nọ nwa ndị eme ọnụ nwa ọma ọrụ gị na Adanma
ndụkwa ị na-achọ ịkọwalụ m na Adanna nọ n'ụlọ ọ batabeghị n'ụlọ ọ ka batara ọkwa afụnụrụ m ya Adanna ntị anya nnaba mgbe anyị nọ n'ugbo ọ batabeghị n'ụlọ ọ nọ ebe kwanụ ebe ka o jere o jere ebe ngwa baba n'ụlọ gị nna anyị wetuo n'obi ọ ga-abata ọ batagakwa na ajọ onye gosi ma ọ ga-esi etu awara ahụ ozi anụ nna anyị mazụrụ arụ wetuo obi Adanna ga-anata ụfọdụ anyị agawago na nke Ugonna anyị maka ọ n'ebe ahụ ịmụ ụmụaka kịta nwere ike ọ bụ na ha n'ofu ebe uche ha dị ọ na-echi ya n'ụlọ Olemma ka m kwetana chọkwanụ m ka chi anyị na-efe kpọnata anụ m Adanna ọ ga-akpọnata ya nna ya cheta nke ịbịa n'ụdị ọ dịkwa na mma udo Adanna efuru ya mba afụrụ m ya mana mụ na ya kpa na anyị kwụsị efu na ifia mana echegidezi m ya ọ bịarọ nsị ka nnatala nna anyị otu anyị rude gị onwe ife ịchọ ka nyere aka wee mee mba nsogbu adịrọ ọ ga-abata nna anyị cheta nna anyị Hi. Mmadụ ka nwanne m nwoke. No. Ka m weta gị n'ọjị. Abịaghị m maka ọjị. Abịa ka m na gị kpaa nkata gbasara mmadụ nwanyị. Ewe. O juru m anya. Ọ bụ ihe mwute. Ọ bụ ihe anya mmiri. Ọdịdị ihe a emebeghị n'obodo anyị. Wee na-asị Emily. Echeta. Awụna m oke. Ọbịbịa m wụ nke mbụ. Mụ na gị wụ agbata obi. Nke abụọ iwu ezigbote enyi m nwoke. M wee sị ka m bịa malụ ihe kpatara mmiri ji wee ba n'opu ụgbọkara. Kedụzi ihe nke a pụtara? Abalị ole na ole gara aga anọ m n'elu ka mkpata mgbọrọgwụ nji eme ọgwụ na mkpa akwụkwọ. Anọ m ebe a ihe anya m fụ isi ya ebukwata ya.
wee sị ka m bịa ka mmalụ setara akwụ ka ụka ezegede. Ana m abịa chalụ m biko. Maduka, ihe m ji n'aka wee gụọ ihe ahụ mụ ọbịa n'ọnọ n'ụlọ m na ọ nọ n'ezi mbọ niile na-agba n'ụwa ọya ụhịa. Nwanne m jide ya. Biko, ntị ọwụna emekatakwa n'ọnụ ihe a esi n'efọrọ. Biko, ọ ya ihe nna ayọ gị. Ịwụkwanụ onye anyị tụkwasịrị obi na ya. Ihe mere bụ na mmechakwaghara iji akọ nahere m ihe kpatara mmiri ji wee ba n'ọkpụ ụgbọkara, mana aga m emechite ọnụ kama aghọtaghị gị n'ụdị a. Akarigo a ga-egbupụ ya isi. Echeta, ị ga-ememinarị ya, ị ga-egburiri ya. Onye na-ekwu maka ya bụ agbata obi, bụrụ nwanne m, bụrụ ya oyibo nwoke. Ị nọ na nnegbu mmadụ. Adị na-egbu mmadụ. Adị nweghị ga-emegide ka mgbe na-eso n'ala ebe a. Ọ bụrụ na ndị amụkwu ife tọlụ Adanna meji sifa wee ṅụ nkwụ echi, mba,
Onachanyo. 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 Anyamemme. Anyamemme. Onachanyo. Anyamemme. Onachanyo. Anyamemme. Onachanyo. Anyamemme. Onachanyo. Anyamemme. Anyamemme. Lima sita membe sita kevi choskwan kame kevi chokame na Adanna nini je Adanna batago fafuru Adanna ulubochi ito akara acha Adanna fu Adanna hey Adanna ebe ka ije kwa na Adanna natazie no fungulanya jim jafuzo ofungulanya nuwa jafuzo Adanna ebe kino Adanna mo Adame Bekino Bekino Adama Aochi Ewo Adanna ganata Hey kamkwete no Oli ma kamkwete Mo kwandi ni jare cha Adanna mo krobia ni jare cha Adanna anatago hey Mkuli bochi ita agago ofu ụbọchị agago ebuo ito afụrụ Adanna Adanna ga-agwa m ebe ọ na-eje ọgwa gị Adanna gwara gị ebe ọ na-eje Adanna na-enenụme ọfụ mkpụrụ anya m ji afụ ụzọ iyo nwanyị magara iyo onye njeje mba iyo anyanwụ ụtụtụ m ewo iyo ịbụ ụdara mmịcha iyo ọmara obi dị ya iyo nwa na mma o iyo nwanyị mma iyo nwa gbara m egwu egwu dị n'obi m iyo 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 Adam Jemonu iyo Adam Ibuto iyo nwa Amaka iyo oyiri nne ya iyo Adanna nwanyị ọma iyo Adanna nwanyị ọma iyo mma Chenu kwanne mi fefolo Chenu kwanne mi fefolo na me welisimu we meloche na me welisimu we meloche welunkula kamu we melumpisi jenu gwanunne mi fefulu Ewo Adam nwanyị abụ m ọnọ ka o mere ma gaa chọba ndị gburu gị Chenu gwanunne mi fefulu
Adanna. Ada. Kebe no kemgbe. Maka na onye ọbụla nọ na-achọghalị gị. Obi m. Adanna. Ebe. Adanna. Ada. Bịa mmazụla ahụ. Welu nwayọ, biko, welu nwayọ. Anọ na-achọghalị Adanna. Izuru mkpụrụ ụbọchị 3. Ụmụ dimkpa, ndị nwoke, a na-awaghalị ọhịa n'ụzọ. Nke a esi na ị na-aga kịta. Kedu ihe ị ga-eme nwunye ya? Nna anyị ka ife nna ebe anụ eme. Nna anyị gwagodi m ka ife ntukwu ebe anụ eme biko zanụ. Ka nje chọọ na Adanna nụ. Echeta. Mana ka ezi ife melụnụ. Mmiri anụwa na-ezo na-agbacha. Ịdị achọdị ịmụ. Ọ dị eludo ebe ị nọ. Nna anyị. Ịmakwado onye a na-ekwu okwu. Ọkwa na ada anyị nwaanyị ka a na-ekwu okwu. Ilozogo ka gị na Adanna dị. Ọkwa na Adanna gị ka a na-ekwu okwu. Onye kifu. Onye fu. Onye. Nebe. Ugonna nebe. Kebanya ke Adanna. Okwesi na Adanna na eba ke na Adanna. Adanna mparo. Adanna mesana mi faru Adanna biko. Adanna putasiano. Biaka ina Adanna. Ugonna. Asikisil. Adanna kebi nosi. Adanna. Nnam.
Ya niile ebe a enweghị nwere ikwu. Atakwanụ m gị. Kedu ihe ị ga-ekwu? Enweghị nkwanụ mgbe iji efu m n'anya. Ọ bụ na nwa gị nwaanyị bụ Ada. Ọ dapụkwa gị n'ọnụ. Ọ bụrụ na aha nwa m dapụkwa gị n'ọnụ, ejide m ọnụ gaa. Mee gịnị? Kedu ihe ị ga-eme na ọ dapụ m n'ọnụ? M ga-akpọ Adanna taa, kpọọ ya echi, kpọọ ya chiluwe mebie. Enwere ihe ị ga-eme. Ị nechara m anya, agbọghọbịa dịka m bịaba duru mbe nna m dupụta m, were m na-eme ihe ụka ọchị n'iru gị na ezinụlọ gị. Gị na ngwa gị nwaanyị ọcha ka ọmaka were m na-eme ihe ụka ọchị. Ịkpọta m ka m bịa bụọrọ gị ụmụ, maka na m bụ ọkụkọ na-abụ ụmụ. Ma anya ka ngwa gị ka ị nọ na-ezuzu, ka gị na nwa gị nwaanyị ọcha ka ọmaka na nwunye gị nọ na-ewuzu. Eji m gị n'aka, jide gị n'obe aka, ntụgharịa gị, ntụrụe gị elu ntụtụ oge. Eji m gị n'ọrụ maka na ihe ị na-afụ ebe a bụ ọbara, mana ọ bụrụ ọbara nwa gị nwoke. Ị ga-ebi mkpụmkpụ ndụ gị afọrọ afọ mara na ime mụnata nwa nwoke. Imecha m anya were mmiri kwuru ị na-achọ nwa nwoke. Nee nwa nwoke gị ebe a. Ị na-achọ nwa nwoke, were m na-egwu egwu. Nee nwa nwoke gị ebe a. Nee nwa gị nwoke warụ. Nee ya ebe a. Nee nwa gị nwoke warụ. Iji m egwu egwu, ịgụtụgọrụ m egwu, gị gwatụgọrụ m egwu, gị were m na-eme ihe iberibe. Apụta m ụwa afọ. Ọkwa ije dị ibe m bịarụ ka m bịara. Ị ga-ebi mkpụmkpụ ndụ ga wee marụ na ị mụtara nwa nwoke. Ị nwere ike ịmụta nwa nwoke. Hey!
ga food line. Chelu go. Chelu. Man dine.